Ye ka wunda. Wunda ke. Ona takwa ku. Opi ai. Amanta wunda ke ka wunda. Ye ka wunda. Nke wa ka ọkwa ka isi ya gbagide ọkwa. More years now and nke wa agbakpala ụdọ. This one now don't reach how many years now? Ka anyị gụọ aha ole nke wa. Ghọtago? 1 year, 2 years, 3 years, 4 years, 5 years, 6 years, 7 years, 8 years, 9 years, 10 years, 11 years, 12 years, 13, 14, 15, 16, 17, 18 years. Jesus! Obere ya! 18 years yo. Ọbara Jesus. Egodo ka isi a. Ya bụ na obere nwa amụrụ mgbe amụrụ ihe anụ agụ process. Amụgo n'ụwa na. Akwa ịhụrụ biko.